Arabicoma Alusi egwu Italy Prophet Onyamume egwu Global Muna sonita wanteja abog Aina busobia Aigwandida mogo ka fama bogo Omogo ene na ya na zuo Omogo melu nwanne nke Uda Geziano nte Unu laki ka jivia Itawanteje Wana nyu wandu modu Nalu Omogo mebogo Omogo melu nwania Omogo mebogo Omogo nenanya nazuo Omogo mebogo Omogo melu nwania Omogo mebogo Omogo melu nwania Omogo mebogo Omogo nenanya nazuo Omogo mebogo Omogo melu nwania Egudia Prince Sonita onye nteja bobide Abiamozo Egunya bana obogwenisi Manema no jido onye mmadu na nke oge eri amapia Kabulogo mebogo nwanemo enuwa akabulogo mebogo Manogo madu melu nenu wa kano nimie Onwe logi geme nenu wa kano nimie Emesenya boga biazia bulogu Onwe logi geme nenu wa kano Emecha nenu wa Nyabogi melu Bulugi ngozi Eji nenu onye melogo no mazogo chacha Wagusi mogo Oye mume bogo yo Ogamaka oyo Maka ibe dị masị n'aka Chukwu webịa aka na-enye na dị n'enu n'ụwa nwanke na n'anya nọ na dị na Chineke gozielu m ndị ọma ndị na-eme ọgọ mụ Igbo ndị na-eme amala mana onye mela amala nwanne m biko lota ọgọ ọgamaka onye mela ọgọ nwanne m ya ta ọgọ ọgamakakwa Onwele akiko makolo numunemu umunemu numunemu Onye nwelu nto n'ụlọ num N'anya na anyị si elu mụ na Chizoba Alusi egwu Global Ezigbo nwafọ muleri oke ebo Dogo nekene Ya bụ nwafọ Igwedo Ọ bụ nya na Sonita Gbaji akiko webịa Ige doti nwanne m nye ya onu maka gịnị anya na anyị si olu nwanne anyị jikwaso n'aka ha ọbịa ome ije amala egwu amala segise o nwelu mmadụ na-abọ nne m lụ n'ụlọ afọ onye bụ echi ga-aka mma afọ onye nke ọzọ ya bụzi Chukwu Emeka
igedo ntị kefolo kefu ụwa si aga n'ụwa ya bụ Chukwu Emeka mụ na kolu yi n'ụwa Chukwu Emeka ị na-elu anya na anya bụ nwa gụrụ akwụkwọ kụsịa sekọndịrị sukulu weje wee gbava abụọ ọmaka gịnị na fasti na pọ famili bịa n'ụwa anya na fa nwere onye enyemaka n'obi ego o ji egụsi egwụgwọ wee gụsienụ sekọndịrị sukulu pụta wesị ka ọchụba ego ọmaka gịnị na anya abadu nwoke na abụọ kafa nwa onye enyemaka ọ gbasoro bọyị ọ ga-weru enyu n'ọfụma maka gịnị o jizi egwu Chineke wee bịazi agbazi abụọ n'ụwa n'ọbịa ka o ji balụ ya ọ ga-wee bịazi wele egwu Chineke du enyu nọ wee bịa wetelu Chukwu Emeka ọfọ ọzi anọ ga-adịlụ yi mma gaba n'iru nwa matụ na-egwu na ọmatụ n'ụjọ abịa ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ nene anya n'azụ ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya mana nwanne nwoke nenu nwa n'anya nọ na-agụ akwụkwọ abụrụ ego egeji wee bịa na-akwụsị ụgwọ akwụkwọ mana Chukwu bịara bịa wesị n'aka Chukwu Emeka wee bịa wee gozie fa ego wee bịafa anwụli wee bịafa anwụli wee zuzi oke n'ọbụ Chukwu Emeka nenu nwa ya na-akwụ ụgwọ akwụkwọ nwanne ya ọ maka gịnị ọ sị ka nwanne nwoke gụọ akwụkwọ ọ bụ na ọ gụsị akwụkwọ n'elu ụwa ka ọ nwa ọlụ ọ nwekwa onye gụrụ akwụkwọ ọ maka gịnị na anya n'elu ụwa na feriozinne ọwa bụrụ akụkọ na-egwu sonita onye nteja bụ ya na-alụsi egwu gburu a odogwu na ụmụleri oke bụ ọ bụ fa na-ezu n'ozi ọma onye nwelụ ntị ọnụrụ ndụmọdụ n'obi ka anya bụ nwa ji megidezie n'ụwa echi ikeke mma wee gụsị akwụkwọ ọ gụsịrị sekọndịrị skuul wee bịa wee banye yunivasiti ọ banye yunivasiti wee bịa wee gụba akwụkwọ ọ melịlọ mabụ o ji mesie nye bụ ụlọ n'elu ụwa wee gụsịa o wee gwa wesị ya ga-emekwu business administration maka gịnị ya ga-emetụ masters ọ bụ na nke kwụsị ụgwọ ka nke ọzọ na-enu kwanye ụgwọ n'obi ego o ji egosi akwụkwọ n'enu ụwa wee chọba ọlụ ọ bịalụ nweta ọlụ welụwa ịma na nwanne nwoke nke bụ olu Chukwu Emeka aka ji akụ kekwuli ọgwụ akwụkwọ n'anya na aka dị ọzịa maka gịnị ka bụ ego oyibo gbara ọsọ n'aka ya mana ozugo mmadụ o bụrụ nwanne na-enu nwanye bịazie ka onyelu ya aka ya chọrọ ego o tinye na bizines ya maka gịnị kemgbe onye ji kwụsịala ya ụgwọ akwụkwọ n'elu ụwa anya na-akesi ozi ike echi ga-aka mma ịmala ife ọgbalụ nwanne Chukwu Emeka ngwụsị afọ ọ bụ na afọ agụsị abanye afọ ọzọ nwanne na ga-enyela oge aka Chukwu Emeka wee nwezie ndidi afọ ọga abanyela afọ ọzọ ọ bịazie ka nwanne enyela oyi aka ogbuelie ọ sị na ara enu anya n'ọnya ga-egosi ya oje ka ọ gbaba mbọ n'ebere ogezie nne n'ụwa Chukwu Emeka ọ bụrụ ọnụ nwanne ya echi ga-aka mma ụfọdụ ka ị ga-emelụ ogo n'elu ụwa bacheta ụfọdụ ka ị ga-emelụ gbabụlụ onye bụ ọgọ webazi abazi ọfịa eji na anụ imelụ ogo n'elu ụwa bụ logo bụ ọfịa kwesị ka ịkwụsị ọgọ ọmọgọ mebe ọkwa Chukwu na-akwụ ụgwọ ọgọ ụwa eriri ego udogudike ụwa ebe
ka ịfụnanya jebelo ebee ka nwanne jebezili ụkwụ nwanne zu nwanne ya na-agwụ ụgwọ nne n'ụwa ka ọ gụọ akwụkwọ o nweta ọlụ nwanne ya wee nweta ọlụ nwanne nke nyelu aka na anya na ịga dị ọza n'aka ọkpọ nwanne m nyelu m aka ka m mebe ọ maka gịnị ego nji n'aka gụlago nwanne ya wee mụbe ya mụ biliri ego dịka ịnụwa alụsi ego gụlọba onye ụmụleri oge bụ ezi oyi na mmame nwanne nọ ga-amalụ gị mma alụsi ego onye ụmụleri oge bụ so n'ite kene yi alụsi egwu loba ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ nene anya n'azụ ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ nene anya n'azụ ụmụọgọ mebe ọgọ ụmụọgọ melu nwanne ya ije n'ụwa onye na-achị ya mụnanwụ ije n'ụwa onye na-achị ya uwe onye melikene n'ụwa ọ nawa ije n'ụwa onye na-achị ya ọnanụgo n'ọma o nwere ibe a na-akọwa ma nwoke ma nwanyị n'ezienụ di na nwunye na-ebi ọfụma nugo weluzie n'ofu mbọsị ndị omekome chọlụva wee bịa one ndị bụ ndị omekome ndị jizi egbezi ori ma chọlụva wee bịawa oge ebe a ji zusiela ego dị n'ụlọ ewele ebe nye di ya iwele ebe gbagbuo nwunye gị nwoke wetara ulu wee chebe echiche ibe na-eche n'echiche etubasị tabụbụ wee chesi echiche wewele ebe wee nye ndị ori na nya ma mgbabụ nwunye ya ndị ori wa nwụsịa m wewele ebe nye nwunye ya n'aka ibe na-agwa nwunye ya iwele ebe gbagbuo di gị masị egwuregwu ma gara aga ke nwaanyị pulu vie trịga o were ebe ka ọ gbagbuo di ya mana ịnanya mgbadịrọ na ebe maka olikoli ọ na-eziokwu ije n'ụwa bụ ije n'ụwa bịa mmadụ kere dịla ego o nwere ibe nnakọwa onye ga-eme mmalụ otegwu echi onye ga-eme nje ụlọ otegwu echi ọ gị melụ mmadụ ibe gị ka Chukwu ji akwụkwọ ụgwọ oyimuo nyọma ọmọgọ ga-ene n'anya n'azụ maka gị nụ Chukwu na-enene mmadụ enene tupu o wee nye onyinye anụgo enye gị ka inyelụ ndị ọzọ aka obi ụma na aka iji ebi ụwa a na-esite ụwa n'ọnwụ wala kene anja kene ndị ji ije obodo ya bụ ndị anyị ji kalụsịa Okoli Jonathan Odogwu nwanne m n'ụwa gbuchi ngwachukwu gwelu nwa Okoli Odogwu na mụ kenele o bụ n'ezie ma anị mmakụ ka nwa si eje na anị mmakụ nwanne lọgọ na-ekere m ihe nwoke manwụ na-eji obodo kpara n'ime mmiri ibe mene gị ma chacha ibe mene gị ma ibe mene mmanwụ ukuli mmanwụ ekere gị ọyọwọ ngwachukwu kwelu onye ụmụ ekere gị ọyọwọ ngwachukwu kwelu Odogwu ekere gị onye ukwu
Holy Jonathan nekere gị manwụ oyimodị n'odogwu kanja wala kana kanja kana onye njide ebube onye ka mụ na-egwopụ ya nwanne m ochi na-edu ozego ndị bilibe ọgara ogilisi ndị Igbo mmanwụ na mụ kenele atọka ka nwa ti eje imota mọgọ na-ekere eme uju na-eme ọgọ nwanne m Emeka o ndị gbapụrụ mmiri gbasi mụ kene gọfụma o ndị golu moto bunye ọ na-enye ekene oyimụ ọkwa gị gwere m nkwa n'egwu na moto m dị na be gị olu Disemba ka mbulu moto gbawa ama ọgọ n'ime ọrụ mie Thailand ka mụ na anazi ka nje zutezi oyi mụ dị mma akụ na-ede mulumulu BJ Classic odogwu ezigbo oyi m akụ na-ede nwanne m akụ na-ede akụ gị na-ede oyi mụ onye ọma akụ na-ede mulumulu ịma na elu ibe nli a na-enwe uche BJ Classic odogwu onye elili ife na-enwe uche oyimo onye ọma pawa BJ Classic akụ na-ede mulumulu akụ dike Joseph nwa kalaka ọgọmela alụsi egwu ọbịa ka njizi ekene oyimo BJ Classic odogwu aga m BJ Classic ịnanya egwu nwakarịwa ọgba ibere na-emezi alụsi egwu n'egwu ijebe occasion ọba ka nji aga ọba ka nji ana BJ Classic odogwu demu moto ka ntọwa mpete na mebụlụ ịgbanara ka nje kene jezi oyi mụ mọbụla si nwanne m Emeka ọsaino nwa mama ọsaino mọbụla si odogwu ibe mena gị ime ibe mena mọbụla si na India ka ọ dachụ aka ya weje kene oyi mụ àwọn na-eti lọra ọnwa nwa na-eti lọra niile otodo na-agụleri ọnwa omelọgọ ọnwa Igbo oyimu ọnwa tiletile ọnwa tireti eti ịma nọdọ n'obi n'ugbo diomotu ọdọ n'ọnwa ka nwa oji mota ma ọgọ oji mechi na ma ọgọ tọdọ nọ melu mụ nke mụ tọdọ nọ melu mụ nke mụ ịnanya ụlọakwa Eliza abụọla ọnwụ nwanne m otu ọdọ nọ nwa karaga odogwu ego odogwu mmanwụ odogwu ego bịa kanja wela kana kanja kene MBA kulasi boss odogwu yo mobe na nakana me obi na kulasi bụ mmanwụ odogwu mmanwụ agụle odogwu na mụ kenele kulasi nwanne m Emeka ndị anụja kana anje kene ezi oyi mụ dị mma akụchi nyalụ nwata Oscar bụ nwa ka nwa yomozo ka nọ mụ na-ekwu Oscar na-ekene eme Oscar ji nwayọọ lụba ụnọ welusi ụnọ enu wegolu moto gbawa igwe venza na-ekene eme eturu ya igwe venza oju ụnọ enu ama ọgọ manwụ na-ekere eme weje wele ekene enje kene ọkụ na-aba ọkwa babụ nwa ka nwa Okechukwu nwa afọ mmanwụ ọkụ na Mexico na-ekene eme Emmanuel Akabika na ọkụzi nọzikwa ya Emmanuel Akabika bịa Emmanuel nwa Akabika Emmanuel na-ekere eme Emmanuel Akabika ibe meneke makolikoli Emmanuel
Chinedu ba yeye manwu n'aka na me nwanne m Chinedu ba Peter no na mu na-ekwu Peter no manwu aka na emu ụmụ eji ma na-ekede mu ndọma Peter power Omogo melu n'ụmụnne Omogo mebogo Omogo n'anya n'azụ Omogo mebogo Omogo melu n'ụmụnne Omogo mebogo Omogo melu n'ụmụnne Omogo mebogo Omogo n'anya n'azụ Omogo mebogo Omogo melu n'ụmụnne Ọkwa araba arabikoma